eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okeri ga-adị front and back ndị oche dị anyị front and back fada si kara aka ụbọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọma chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ka anyị dobiri etu a ụtụtụ ọma nọ Judith Blessing ụtụtụ ọma ezigbo mmadụ ekelekwa gị ekelekwara m ndị ụmụ ọdịnala Igbo ebe niile onye nọ all over the world abịakwa n'oge awa nke eziokwu nke ụbọchị taa nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata maka ndị ọ bụ izi ha na-afụ m na soshal midia afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ the consequences of destroying or rejecting ofor part 2. Ọ bụrụ na ị ga lecture anyị nye yesterday kamarụ gekwazi nke taa and echefukwana na ya bụ my life story I ji wee art film bụ isiokwu that the name of that movie bụ the rejected staff ofor. Yes, esi na ya bụ movie wee kọrọ ndị mmadụ akụkọ ihe ofor mere ofor emebiri na ngwurube nna m mere. But I thank God today I'm happier. Ihe niile na-aga n'anya ya. So ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru ebe emebiri ofor ma ọ bụ na ebe suru ofor ọkụ ma ọ bụ na o nwebụla onye nwere mere ọdịnala nwa ofor, then kedu ihe mere ya bụ ofor, kedu ka esi debie nya ka anyị na-achọ ịkọwara ndị mmadụ ka anyị si na nkụzi a wee tụọ ndị mmadụ na-abụ. Yes, ọ bụrụ na watch movie a na-ekwu maka ya the rejected staff ofor, jee na my YouTube channel ka ị watch ya season 1 today. Yes, maybe later today or early morning tomorrow may post season 2. Agwago no nwe season up to season 11. Yes, so I gotta post here every season, every 4 days or 5 days I post new season. You watch ya video he nwere onwe gị maka na adị oke ibe na ọ na-agụ akwa ọ na-agbawa obi ya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. So agba nke bụ ka anyị ji maka bịa taa. Mana before anyị gaba n'iru, ọ bụrụ na ị sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị a taa ka a ga-eweta ya n'isi njedebe maka ndị mara m adị m esho ihe ọrụ na soshal midia maka na ọ dịrọ necessary. Yes, so ndị niile sonyere anyị na aja ga-enweta ya bụ ihe onyonyo na ụfọdụ niile anyị gọrọ na aja niile anyị chụrụ n'ụbọchị taa.
n'isi ha. Yes, so how are you? What you know that their WhatsApp numbers? Ka we hear man. Ke ọzọ zi bụ ọkwa dị mkpa bụ echefu na every Monday and Thursdays bụ ụbọchị anyị ga-enwe counseling. N'ụbọchị anyị ga-enwe administration Ugochi tubelu na temple maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị anyị ga-ekwubi okwu n'isi ndị enyi anyị and the friends of the temple all over the globe. And ị nwere ike isonye maka na ihe anyị na-eme bụ ihe mmụọ. Yes, counseling anyị wụ free mana ịgba afa na-akwụ ụgwọ. Ụbọchị Monday and Thursdays abụrụ ụbọchị anyị ga-achụ aja ihe mme. Ụbọchị anyị ga-ekwubi okwu maka what you don't know is only a mystery to you and not to all. Then ka abụrụ ya. Then isiokwu anyị ji bịa n'ụbọchị taata agwara gị maka ya movie na part 2 ya na season 2 ya enwetara ma YouTube channel. Agwara gị na ma ya post na Facebook maka na Facebook ọ na-afịa ahụ post long videos unless na ihe email on live etu anyị si eme live now. Mana YouTube no matter how length ọ dị ọ ya aba. Nke a bụrụ ya. Ị na-enecha anya video tụsara ya ndị ọzọ ka i wee save your lives. Then n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị taata bụ the consequences of rejecting or rejected ofor. Yes, some families rejected ofor because of their own ignorance. Mgbe chọọ ka m digress a little wee kọwara gị ihe ofor maka na ụfọdụ amaghị maka na ihe onye amaghị o nwere ike ọchọ isi ya ebe ozu o nwere ike ọsụ ya n'okwu obido. Ofor bụ the compendium of the entire agreement with your forefathers. Ofor is the compendium of the entire blessings and the favor of your family. It represents the covenant staff. Because no form na efro, form na efro eji. Enwere mmụọ nwe ya bụ ọfọ. O nwere mmụọ agbọtụrụ wee nwụọ ọgbando wee hibe ya bụ ọfọ. And that ọfọ ahụ eji usoro wee na-ekwubi okwu na-eti ọfọ ọdara ihe bụ ọfọ ka m na-agwa gị. Adị m ekwu maka ụfọdụ ndị mmadụ na-eje were aka na ọfọ si na ọfọ ka ha ji. Ọfọ ga-abụrịrị mgbọrọgwụ ọfọ aka abụzie etu saiz ịchọ. Mana ọ ga-abụ mgbọrọgwụ ọfọ. Mgbọrọgwụ ọfọ ị na-akụ ya na ọ na-eme sound. Yes. Mana aka na ọfọ a na-emesa na dọ ga-agbachi with time. Ị na-akụ anya ya na mkọta ịgosi ikwuchi okwu ikwu ọfọ na that sound ahụ dị very important in the world of sound. Onye agbata o ji abụ arụcha ọrụ mgbe ụfọdụ agbapụ egbe. That sound ka e nidiri. To the word of sound to bear witness na-enwere nkwekọrịta esili up. And onye agbata wee kwuwakwasị gị na onye agbata na ndị National Assembly ma ọ na law court enwee nkwekọrịta nwee mkpebi na a particular issue akụọ ọfọ ana. Forget the shape o nwere whether ma ọ dị ka ha ma ihe dị mkpa bụ that sound do produce. Nke ha na-eme ihe mmụọ ka ọ bụ ihe na-achịkọwala gị bụ na ọfọ dị nnukwute mkpa. Yes, wee kọwaziere na agba nke bụ so ọ bụrụ na anyị chọọ ịmata ihe anyị bụ na part 1 ga-awọcha ya. Then na part 2 wee na-akọwala gị sị gị na ọfọ na nwaanyị adịghị ebu ọfọ. Yes, nwaanyị adịghị ebu nnukwu ọfọ. Nwaanyị nwere wee eji ọfọ chie ọfọ ndị mmiri maybe ọfọ agwụ ya na ọ bụ na nnukwu nwaanyị ka ọ bụ. Yes, na-arụ ọrụ dibịa. Yes, o nwere ọfọ ndị a mana nnukwu ọfọ nwaanyị agha ebu ya. Ọfọ niile ndị egosi kịta kwesịrị ọfọ jikọ ọnya na ezumezu ya mana ezigbo ọfọ nwaanyị adịghị ebu ezigbo ọfọ. Ịghọtara ya? Nwaanyị adịghị ebu ezigbo ọfọ. Example, nwaanyị ama ebudata ọfọ ana so ya bụ na onye ma bụ the oldest woman na community ọma ebu ọfọ ana. Nwaanyị ama ebudata ọfọ alụsị so ya bụ na onye ma bụ the most test of age ma ọ bụ na ihe ọsọ ya bụrụ sọ ya bụgoro nnukwu nwaanyị ọma ebu ọfọ obodo ọma ebu ọfọ alụsị ọma ebu ọfọ ana. Ebe nna ada ngwurube die ebe a na-anụ ya nwaanyị ahụ ebu ọfọ ada ngwu. Ịghọtara ya? Ndị Igbo ji atụ ilu si na nwatakịrị ebu n'afọ bụ nne okenye. Ịghọtara ya? Denụ nwaanyị ama ebukwa ọfọ ndị ichie. Ịghọtara ya? Mana soshal midia mere ọtụtụ ndị mmadụ ọnya ka anyị ji wee bịa ka anyị enlighten ndị mmadụ mara ihe ọdịnala bụ. Na ụwa kịta ya nọdụ kịta nwaanyị na-ejezi dị alụ n'ụlọ many things. Ihe nwaanyị adị alụ nwere ebe a na-alụrụ ọrụ mmụọ nwaanyị acha n'ụzọ nwoke akwụrụ. Ịghọtara ya? Nwaanyị na-alụ nwaanyị adị alụrụ mmadụ agwụ mana ọ na-ewutere ọtụtụ ndị mmadụ ma ndị nọ Lagos ma ndị na-Abuja ha mara ọdịnala maka ihe ihe ụfọdụ ndị nnukwu nwaanyị a na-etake on advantage of ya ignorant.
onwelugo ụbọchị ijere na vileji be nna gị ka ịlụ agwụ nwaanyị nọrọ di ya ọtara ya ọ bụrụ na ị chọrọ ịlụ agwụ agwara m ụnụ na agwụ nwere nta agwụ bụrụ ya maka agwụ ka m bịara ịkọwata mana ana m achọ ịkọwala gị na a na-alụlụ gị agwụ nke ndị ikwu nne gị na ndị ikwu nna gị na-alụlụ gị na be nna gị nwaanyị nwere any biznes dị ya mana ọkịta azị ka ụnụ nọzi dọkịta gị ofu ya si na ya bụ nnukwu nwa nọrọ ofu ebe na ya na-alụlụ gị agwụ kedu ihe ọ na-alụlụ gị na agwụ it doesn't work that way ka ọ ghara ịbụ na ije wee sie ego na nkịta ahụ nwaanyị adịghị adụ ana ngwụ ka nkụwarụ ya eto omenala Igbo si dị maka na ọ bụrụ na onye amara ebe ọ si ebe ọ na-eje eburu eje ebe a na-eje erie ha ọrụ because of their ignorance. Akwụkwọ Hosea 4:6 na my people are suffering because of ignorance. You are paying, you are losing your money because of ignorance. Nọtara ya? Nwaanyị adịghị alụlụ mmadụ agwụ. Yes, nwaanyị adịghị alụlụ mmadụ agwụ. Ihe nwaanyị ga-emere gị bụ ọ bụrụ na mmadụ bịa na be gị na be di ya nwaanyị adịghị awara mmadụ ọjị kọmọrọ ọchị nkịtị nwaanyị anyị awara gị ya ihe nwaanyị ga-eme ewu ọ bụrụ na ị bịa na mmadụ chọta ya na be di ya ihe ọ ga-eme ewu o were ọjị nye nwoke nọ na ngwuru anwa ka ọ waalụ ndị bịara o bute ọjị nwaanyị sị ya ịna afọ na ndị Igbo na nwaanyị nwoke ndị mmụọ ọbịa chọta nna anyị ọsị nwaanyị jee chọta eweta ọjị ka enye ndị bịa bie nwunye ya agbagharịa je weta ọjị butere ihe nna ya wee gaa ọjị ọ bụrụ nwaanyị ya aga ọjị ọ bụrụgoro na nwaanyị bụ nnukwu nwaanyị ma omenala gbakwa ndị na-eme omenala maka na ọ nwere ndị chọrọ na ha agba ejebe ọsọ agwụ na ha ga na soshal midia na-amụkasị ofu ihe maka na ihe ọjọọ gbaghara ọ bụrụ omenala na o nwere ike onye ị na-eso enwere nke ọma ọ na-eme ka asị ndị felokwu ya imekwa ọtọ na ọ na-eme imezi ịgbachi ihu ọrụ ịchọwa onye blọkụrụ ihu ọrụ gị ihe a na-eme ewe ọ bụrụ na nwaanyị ọgụrụ nwaanyị bụ nnukwu nwaanyị na-eme dibịa ịbịa na biya bụrụ nwoke bịa na biya ihe ọ ga-eme ewe wepụta ọjị wepụta ọjị wepụta ego ọ nwere ike wepụta ọjị wepụta 100 naira wepụta ọjị ọsị were ọjị atinye n'akpa gị na ọjị n'ụlọ o werezie ego a na-ekwere osi werekwa ego atinye n'akpa ịghọtara ya ego a bụ ihe o ji wee mere gị ọjị ịghọtara ya ụfọdụ owu ndị ama enye gị ọjị ha bịa eje weta ego owe 100 na debere usi na ego a ya wetara nwoke wee mere gị ọjị ịghọtara ya mana ọma awara gị ọjị nwaanyị ga-awa ọjị ma ọ nyara ezumezu ya nọrọ ọgwụ na nwaanyị bụ nnukwu nwaanyị na-eme dibịa o jee n'ihu agwụ ya n'ihu ndị otu ya ndị mmiri nchi emu ihe niile ọwara ha ya personal devotion pụtara ya mana ọ ma apụta n'ihu ụmụ nwoke wa ọjị ọ ya pụta n'ihu ụmụ onye nze wa ọjị ọnwụrụ ka ọ dụrọ pọsịbụl pụtara ya so ọ maka na ị marọ ka eji eri ha ọlụ na-ekwu na nwaanyị a na-ebu ọfọ nnukwu ọfọ ka m na-ekwu ọ bụrụ personal ọfọ ya ma ọfọ chie ma ya abụrụ ya personal for personal devotion mana nwaanyị ahụ ebunata ọfọ ngwuru be di ya wee sịrị na ọfọ bụ a covenant yes nwaanyị ama ebubudu ọfọ ndị ichie nwaanyị ahụ ebu ya ụtara ya maka na ndị ichie bụ ihe comprise na other people involved ọfọ a na comprise ndị mmadụ involved so ọfọ ebudo ọfọ consigned ihe dị personal ya mana ụmụ nnukwu ọfọ ma ebu ya mana ọ dị adị mwute na nwaanyị enwere ike imetụ ọfọ aka mbịaziri ije di na be di gị iwee kwọba di gị na ọfọdụ nke ọfọ nna nna ya ji medibịa na-aya eme ga ije kpọọ ofu ofeke ọ bụrụ gị nwaanyị bịara ije di jere kwọba di gị onye amụrụ nwa afọ son of the soil maka na ị bịara ịnụ ya asị di asị nwunye ịkwọbazie ya na ọfọ nna ya debelụ ma ọfọ nna nna ya debelụ ya bụrụ ya ka ebujere ya ndị pastọ ọ na-eje kpọọ sokọrọ ọrụ ezinụlọ abịa fekasị ofe ihe na here eburu ọfọdụ suo ọkụ ọgwụ alụ ọtọrọ ọka ị na-eme onye na-agba egwu surugede ya marakwa na egwu surugede bụ egwu ndị mmụọ so ọ bụrụ ọrụ gị nwaanyị bịara ije na-edi sekreti ụfọdụ na gburube nna di gị bife bịa maka na ọ dị mwute enwere ike eriri gị rie ụfọdụ na bak ọnya kpatara ịmara ihe ọfọwụ a symbol of authority. A judge cannot even sit for hearing without his offer, without his hammer. Onye ka ọ ya ekwute okwu ọkụgharị na o produce sound o produce bụ na-ekwekọrịtago a na-erurugo n'ihe a ka eji kwekọrịta ọkụ ọfọrọ ha bụ shape o tekli even ụfọdụ niile enwe the same shape yes even mgbọrọgwụ ọfọ ụfọdụ niile enwe the same shape yes
no the choice even though ebe a na-awachi ya onye na-use nyanwa ọfọ nwere ike decide na ịchọ dị at the small form ma na ịchọ na big form but ha niile ewe ọfọ etu a ka ọ dị na National Assembly enweghị agwụchi okwu asị gị ka ndị ewu ndị eyes ka ndị chọọ ka ihe na-etu adị ha kwuo akụọ asị ka ndị chọọ ka ndị asịpọtụrụ ihe ekwu ha kwuo ni ekwuo ni ndị spọtụrụ ihe a na-ekwu ekwuo I okwucha were ọhịa akụọ na sị the eyes habit o ruru gị ịtara ya so onye na-achịkọwara gị bụ na that sound of our produce of ga-eproduce sound na akụọ na very important in the world of sound so ọ bụrụ na abụchọ ịbịa akụkọ ihe gbasara the world of sound and light today mana ihe chọrọ ịkọwara gị bụ na ndị ahụ sound a na-eproduce nwere uru ọbara eburu onye ọrụ ijikwa na mgbọrọgwụ ọfọ were aka na ọfọ wee na-eme ọfọ iji alụ ọrụ ọ ga na-agbada ọrụ gị ịchọ iji ọfọ jee wata mgbọrọgwụ ọfọ ọnya ezigbo ọfọ maka na ijiri aka na ọfọ ọsọ ya gbugoro n'ọgbara agba dịka ihe a asị na ọ gasị na aka na ọfọ ịkụba ya n'ala aka nte yi were na-alụ ọrụ steeti aka nte yi within 2 years ifọ gbachie yes aka na ejikwara onwe nke ka aka na ọfọ si ada aka na ọfọ na-enwe ụmụ obere ọfọ a na-enwe joint ọnụgide enu ka ọ na-agba kpam na-adasịsị ọnya ka ndị mmadụ na-eji ekpokọtasị eji akwagasị ibu dị iche iche gasị ma ọ na-alụgasịkwa ụmụ aja dị iche iche mana dibenu mgbọrọgwụ ọfọ adịrọ mgbachi ghọtara ya so onye na-ekwu bụ na kwụsịdụ imetọ ọfọ na famili ọbụla metọrọ ọfọ can never know peace. I'm a living witness. It happens to my family. And the war, one year of one very JD should forget looking at offer. Or and you cannot destroy what you cannot create. Again, everybody be an apatwa, we're going to say no far a cook here woody. Of why when they kid in them will call it well. But I don't know if we're going to walk to solve by then, and I have to send in offer. Here I go. Oh, far can you cook you? And never on age of our cook na mgbe ọbụla nwa mmanya gbugidoro ụnụ wee jekpọọ ndị eriri bebekasịa ọtọnọ wee were ọfa nwa je tufuo n'ọkwa ihe niile gbasara good wishes ụnụ ndị nna nna ha unu tufuru maka na asụ nwere onwe ya tinye n'ọnụ aga iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya ghọtara ya so gịnị ka m na-ekwu maka ihe m na-ekwu bụ na ị ga-agba mbọ fụ na ọfọbe nna gị na ọ bụrụ n'aka unworthy hands. Protect it with jealous. And for any reason, ọ bụrụ na ụdị ihe na-eto a mere ka ba alụfụ na ịwachi ya ọfọ. Very important. Nkwukwa yesada abaka ndị na-asị ka ha were Baịbụl wachi na nwere ihe dị ka ụdị ha ụdị ife a adọrọ. So gịnị ka m na-ekwu okwu ya bụ kwukwazie na mụ ga-enyere ndị ọbụla bụ ndị nọ na ụdị ntaramahụhụ na-eto a because of their ignorant na m ga-enyere ha aka fụ na mụ wachiri ha ọfọ na ọ bụrụ na ha n'ochi ha n'obi na ha achọgo ka ha restore whatever they have lost in the past. Ịghọtara ya? So n'ọbụ ihe ejiri egwu ịchọ wee kwukwazie sị na taa ka anyị na-eweta n'isi njedebe ana m ekwu okwu gbasara ọfọ na-ekwusi ike nnukwu ọfọ jikọrọ obodo ọfọ jikọrọ ngwu ọfọ ndị iche nwaanyị a na-emetụkwa ya aka yes nwaanyị a na-emetụkwa ya aka maka udo obi dị ịghọtara ya so ọ bụrụ ihe dị na ya ebe nwaanyị nọ na nsọ will not be able to touch his personal ọfọ ọ ya aga ọjị ọ ya ekwu okwu kpee ekpere mana ọfụ ya or you will not go and touch it unless na ndị na-eme mmekasị ịghọtara ya ka m kwụsị ebe a inwe ajụjụ n'ihe gbasara ọfọ a nkọwara mmekwuzi ya ọzọ then ipe attention ịmara asụ ịsụọ n'odo ịmara asụ ịsụọ n'ala ma ọ bụkwara ịsụọ n'ụkwụ gị ịchọzi ịma ihe ọfọ melụ na why you should not neglect it then gaa watch ya vidio a na-ekwu maka na my YouTube channel the rejected staff ọfọ yes anyị na-epost here season by season jee ebe a now as we speak season 1 is there later today you have season 2 etu aka ị ga-esipogide till season 11 na ọya ọ dị ka anyị chịkọta
ụbọchị taa. Chịkọta anyị na-achịkọta bụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ka ha rabụ ezinụlọ niile under the bondage by throwing what is rightly theirs because of ignorance. May they receive the light. May they receive wisdom to do the needful and to do what is expected of them to restore the offer back on the man. May they get all the blessings and the grace to do the needful. I gwa m okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ebe ọ bụ na onye anọ na asị m ọmaka meela ha, asị na bido tata na ihe ọma ga na-ebido mere ha, n'ebe ọ bụ na onye anọ na ndị niile na-eche ezigbo echiche n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. May they be uplifted. Na-etu aka nsi gụọ na Eke, gụọ n'Orie, gụọ na Afọ, gụọ na Nkwafọ, na ụbọchị na anọ isi nwoke na nwaanyị ya gazie. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka ịchaatị m na WhatsApp, ma ọ na ịchọ ka anyị gbalụ gị afa miri emi, sendịalụ m meseji na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Ya gazie. Ịnwekwa ajụjụ jụọ, ịnerecha ya tụsara ya ndị ọzọ.